Biko, you can have a life I kabaru biko na share this video because ebe obune no kabaru ka iwe nwe ike local because na enwere okwu dị important aji maka ya wee bịa n'ụbọchị nke taata. Biko na-ewekwa n'iwe na mmiri na-ezo kemgbe ụtụtụ. Onwere onye pụrụ apụ, onwere onye batala abata, onwere onye pụrụ apụ. Because ụdị mmiri na-ezo n'obodo anyị kemgbe mmadụ efe nyere. So onwere important topic nchọ ka anyị bịa wee discuss n'ụbọchị nke taata. Asị m ka m jụọ Mathias followers bịa na ka anyị discuss. Ndị well wishers bịa na ka anyị discuss. Ndị chọkwana na ka ha nụ ihe anyị ji wee bịa. Biko pay attention. The only thing needed from you is that na ị na-abata kabaru na-click on love and like button ka this video wee nwee ike na-aga na-enweta more suggestion, and also ka Facebook ali remove ya. Biko anyị abịakwana ka anyị si abịa. Biko asị m ka njụọ Mathias Ezeaku, are you really helping these guys or you are building an army? Are you really helping these guys or you are building an army? Edukwa m na onye ọbụla achọrọ inyere aka na-eme datin na ime mmụọ na gịnị na eziokwu. Eme ya ime mmụọ na eziokwu. Onye ọbụla mee gịnị aghọta onwe ha. Because now it's time we begin to ask questions. Oge lugo oga ebido mee gịnị juba questions. Juba gịnị questions maka ihe men ju bịa n'ụbọchị nke taata na this young man nọ n'elu ebe a. This young man na-afanya na family ya. This man bụ gịnị onye Mathias meetili one night na ọsị no 1 AM o meetili the man ebe the man na-ebu block. Allegedly the man na-ebu block bugide block ma go from there one thing leads to another. Ọsị nọ n'ọfịs ya wee fear that night o wee sị oke nna ka onye the man aka. To cut the long story short, okwe the man nkwa na nwunye ya bịa n'Omenala hospital ka ọ bịa mụọ nwa. I wee sị oke na nke o mere na ọ dị mma. Mana one thing gets my attention na all these things a na-eme. O nwere ihe nchọ ịma na achọ unu chọọ ya maatụ na asị na ọ bụrụ na gịnị mere na ọ bụrụ na obodo oyibo, ọ bụrụ na n'obodo oyibo, ọ bụrụ na n'obodo oyibo. Asị nka nchetelu unu because na ọ bụrụ na n'obodo oyibo, this young man called Mathias should have been behind bars by now. Ask me why. He should have been behind bars because na gịnị mere you can't help people outside their own wish. You know n'obodo oyibo, you can't help somebody gịnị outside his own wish. Obodo oyibo nwere ihe mere last week. Enwere ihe mere last week na I think Australia or so. Enwere one woman eziokwu na ihe na-ayị ya will lead to death or cancer or something. So after all said and done, the woman also no eji aka wee gbuo onwe ya. George wee carry out statement. Ewe so na nwaanyị were aka wee gbuo onwe. So for the first time in human history, ewe were tube eji egbu mmadụ, nwaanyị le naanị ime were aka push the death button. The thing wee nwee ike mee gịnị gas apụta from there, the gas emezie gịnị wee gbue the woman or suffocate ya. Imana despite the fact that the woman gburu onwe, mana court has given order ka eje rearrest ya George, rearrest ya onye ukwu, rearrest ya ndị carry out the witness, even the photographer say foto ya eme ha arrest. Ihe men ji ekwulu this thing is that na this young man nọ n'enu ebe a kịta. Also nji wee say, is Mathias really helping these people or is he creating an army? Is he creating an army? It's a question that calls for urgent attention. Is he really helping these guys or is he building an army? Because na I na-emekwa ihe sometimes I bụ mmadụ ka anyị na-echekwa na-eche. It's not all about helping. It's not all about helping. This young man Kita Ifuleba is old enough to know what is good and what is right. Now let me tell you what is happening. Ihe na-eme nkịta bụ na gịnị. This young man na-enwete ndị ọ na-enweghị ka ọha ha. The people that doesn't have wish of their own, that are at the point of imago, at the point of no more but they are willing to do anything just to make sure they come out of problem. This young man making up to approach here. In that difficult situation, a hungry man is an angry man, and a hungry man can do anything. Oh, you mean go when we put on a condition on here. If you mad 1 AM n'abalị,
I was expecting you as a learned man, as somebody feeling in your Igbo aka. Ke family this young man? Oho nne mụrụ ya, oho nna mụrụ ya, o soro na ngwulu pụta, o nwere ụmụ nwanne. What happened, Oga? Why are you in this condition? Where are you coming from? So si he mere interview bụ gịnị ka ọ gụ na school? Kedu ihe o menwuru? Kedu ihe ọ na-eme? Kedu ihe ọ na-eme aka siri ike? Ụmụ one ka o ji? Kedu afia village ebe ka o si? Those are some questions ị kwesịrị ịjụzi behind the scene. Mana first of all, nna kedu ebe isi? Ụmụ nwanne gị one nọ? Ha nchere na ọ nwụrụ anwụ ka ha dị ndụ? Family gị, ka ebe family isi na ya pụta? Or gịnị mere? Before you begin to help somebody, because as it is now, this young man now, this kind of people, in this type of situation, they become indebted to you. Whether they like it or not, whether you yourself, you like it or not, they become indebted to you. And in that case, in that manner, her man posing where the will of their own, kaha we megin, chue go may here on their own will, because automatically megin, you recruit you into believing that you are their next savior while you are not. You recruit to go in believing that you are their next savior while you are not. This young man not here, mal family, mal bossy. Go and ask this man question. Why are you in this condition? Number one, a bake is on him where before. In a church in Aga. Let me tell you, as Onyena Agoka, there are some things your church will never allow to come to you. Because you don't join this broadcast. Kaba na click like, share. Kaba hana click like and love button again. The video when we came again na agakwa ofuma. As I was saying, this young man no belong in a very good church. Church itself on their own. Church in Yelegaka first time, if fail. Yelegaka second time or walk or third time on where you do sagging. They will now begin to pay attention to you, saying what is happening to you. Or be here that has to do with psychologically. Or be here that has to do with spiritually. Or be here that you need somebody that will connect you to somebody that knows how to do that thing. Church will have to put you into trials to make sure that before we make this person fail for the third time or the second time, let us also guide him in a way that he will not fail and bring in disgrace to us and disgrace to his family. In a country well organized, now this young man called Mathias should have been behind bars by now, because on a help people outside their will. In any church, Christian as a Christian number. On my pastor they want to know can I pray for you? Even in Jesus on adjourn them mad. Do you want to be healed? It's a question. Mana ipụta ịnakpụrụ mmadụ ibido nyebeli ya aka bido sponsor bụ ya tibia n'ime without making those verifications jụọ ọfụma na kedu ihe mere this condition ji wede like this. Okay, ụta ndị bụ unu ka maka esimie you now barge into a young man if na agbala onwe ya mbọ. I believe no mbọ ka ọ na-agba. I'm not saying na go na get, because a young man ọ bụ na highest ya asem na he has not gotten to that level ocho as a man. Man, as long as na nwoke emegidego nwa nke ise nwa nke ịbụ nwa nke ịtọ nwunye dị ime nke ịnọ, he's never hungry. Omansi gị na agụ na agụ wee mụọ 1 mụọ 2 mụọ 3 na-achọ ekpo nke ịnọ. What really happened? What went wrong somewhere? Ijua ya or na nwere church ị na-aga before. Because from my own understanding, I'm saying from my own understanding, this young man enwere ebe o belong. That is why Hannah fall vulnerable to somebody like Mathias. Or what is like that? Or will I making create an army? A post to you today, post to you, post to you 1 day, post to you 3-4 days. Obolo now, I watch iPhone on what any revenue generate or anything. Or not okay, Guinea Hannah low equator, they will push you aside. Cholo nyozo, hide you again.
wee na-agba ihe a na-agba because unu na-like use ọ bụrụ na obodo oyibo. That's why we na-asị unu ọ bụrụ na n'obodo oyibo, this young man should have been behind bars by now, because enwere some things na-eme n'obodo, like example nyere onye ji aka ya wee gbuo onwe ya, mana kịta ma photographer say photo, ma judge, ma doctor, everybody is being wanted by now. Ihe pụta n'obodo oyibo fụ na mmadụ na-achọ igbu onwe ya ọ na mmadụ nọ na gota, you have to first of all na-agala onwe gị ngode ihe chọọ imele onye, you have to contact the relevant authorities abanyeli ya aka. NGO register NGO idọpụta ndị mmadụ n'ebe ha na-ata afọ, tiba ha n'ime ụlọ ụka gị na-eme the same thing ị na-criticize bụkwa the same thing ị na-eme. Let us be logical here. Another one kwa this young man nọ na ebe a, onye nke akịta unu n'afọ, because that's can take my time when na watch, but it's time we begin to ask good questions. Na-abụ a na-ajụ all these young men anọ ọ na oziọma ya ọ na-ezi, ọ bụ oziọma ya ọ na-ezi ka m jụkwanụ, also to the poor, to the less privileged ka m atabikwa n'ebe na so Igbo, also ndị na nwere ka ọ dị ha. Then the fourth one, also ndị nwere ihe ha mere, nwere ike ọfụgo onye humiliate, which I am against somebody being humiliated. I am very, very against it. Mother being humiliated. Mana if one is humiliated, that is the person here available for help. That will be your channel target. That is where on our like a channel energy out to those people now going on we call the hand. But I'm all recruiters are those people. Now that's when you when I say this topic and one name and say, Mathias, is he really helping these guys? Or is he building an army? Army in the sense that now you cannot say anything against these people. You cannot question what they are doing. Equally, they already have people who are loyal, who have nothing to lose. Afunu be money si obodo Igbo. Afunu be money si obodo Igbo ba flight. Gwa ihe ni no ya gba land ya so no na abia ma gini no na abia omenala bụ ụzọ eziokwu. Afunu be money rapụrụ ihe ọ na-eme take 2 weeks. Like one night nwoke bụ ejike moment of truth. Mbosi nọ na live video with him, must not take 2 weeks off. The man do your mommy on a 2 weeks off. Afunu be money take that 2 weeks off. Gbanata si no na abia ka o mee gini ka ọ na-abịa ka ọ solidate if to Mathias na ihe anụ ọ na-eme. Afunu be hom ya. That means na ihe ọ na-eme adịrọ much important to people. That's the truth. Ihe ọ na-eme adịrọ much important to people, or do be valued enough, or do be the people doesn't have passion to what he's doing, because that passion is what will make you to leave your comfort zone in order to make sure again that his voice is being heard. The crusade Omenala village yourself, he did not even count up to 20 people there for 5 days crusade Omenala last year. How come man I not like this? We begin to ask ourselves very, very important question. What is this young man really doing with these people? On a obata n'ime omenala bụ ụzọ eziokwu ya n'ụwa na-akpọbata ha. Kedu ihe o ji ha eme? Ana nọkwana na-ajụ onwe anyị kedu ihe o ji ndị anụ eme? Because na a lot of people have come, many are gone. Ụfọdụ abịachago, today anyị na-aza anụ maka ha. Enwere mgbe mama anụ nwanụ n'elu ebe a, because I've been watching ka mwana or since ebidoro ụlọ ọgwụ a, what is the update about mama? Onye pụta ka inyela aka n'ihu ụwa na n'ihu Chukwu ma n'ihu aja anụ Igbo na n'ihu ọha na eze ma n'ihu Chukwu ma n'ihu mmadụ. Ịpụta ka inyere this woman nọ n'elu ebe anụ aka. Ewele mama chụọ ego, gbaa ego, mee nke a mee nke ọzọ, mee gidi ọ na-ahịọ mgbe ahụ. At the end of the day, mama nyụọ akwa ọkụ pịatapịa. Where is mama today? I keep asking, where is this woman today? Kedu ebe ọ nọ? Ka maka na ajụzi ya ajụjụ, ndị o rekrutu ama nkwe mmadụ marazie ndị bụ ndị. Ekwute okwu na social media today about this young man called Mathias. Asị gị na ọ na-ezu Igbo ndụ, na ọ na-enyere Igbo aka. Igbo ị na-azọ ndụ
ọ ndị na-anwụ anwụ ka ndị na-adị ndụ. Because afunube m agụgo m ha sị ha gịnị, let us say ha gosi anyị ever since this movement bido, ha gosi anyị onye bugo gịnị, onye si go from nothing to something. The reason why I wetara this photo, this young man here, and onye nke anọ na ebe anwa bụ sọsọ oyibo coppers, because I'm trying to connect the dots for you to see. Then wete photo mama, then ijibazi onwe gị mgbe emeli arrest, enwe one young man agbala egbe mgbe ahụ. One young man misbehave na agbala egbe mgbe ahụ. Till today I am not update about that young man again. Ọ sị na gị na o ji ego n'edo otu a wee egwu ya, mana onye butelu akụza ya wetara ego na agwụ na ego wetara is enough to cover this young man's bill. Is very, very enough to cover the young man's bill. So what happens to the rest of money about it? A young man ekwelu nkwa sị na recover na ihe ya eme gị, mana this young man called Mathias stood against the progress of that young man. Nwerekwa onye na-ajụ ajụjụ nke ahụ. Na mmadụ merụrụ arụ asị oke na recover ihe a bụ gịnị? Onwe ha na-akwa eke esi asụ ya n'obi, a na-asị na agụ nwere olileanya adịghị egbu mmadụ. There's a difference between waiting in hope and waiting in vain. That young man ahụ ekwelu nkwa ego na ọ pụta na ya enye aka obido business. He was actually waiting in hope, not waiting in vain. But this young man jide his career, jide his nkwa niile ekwere ya, gachiko everything because of okwu na ụka, just because now that money did not pass through his NGO welute that man aka. If I cannot have it, nobody else will have it. Or say, if I cannot have it, that is the kind of lifestyle only be. If he cannot have that thing nobody else can have it. As long as not present to go where as a God to you, to yourself, or present where as a God to you. You know, just saying, this young man has been there for me. What have I not done for him? In order to be indebted to somebody else. I keep asking this question. Is Mathias Ezeaku building an army, or is he helping people? You don't know onye aka echimki acha achọrọ onye ọzọ nyere aka. Where is mama today? The same thing I made mama ka ya eme this young man. The same thing I made this young man ka emere onye nke anọ n'elu ebe a. The same thing I mere onye onye nke anọ na ebe a. Ka a na-eme ọsọ oyibo anụnwa ihe dị. Sorry. The same thing ka a na-eme ihe dị. Ya bụ mgbe enyere ihe dị ego January this year or the December last year, between December, January, February, if I can recall very well, manga for these 3 months. Ka agolo che ihe dị. Mgbe ihe dị n'ewu. No ihe dị with spokesman, no ihe dị bụ nka, ihe dị na ọ bụrụ ihe dị o nwere ihe ọzọ. Ihe dị n'ewu, ihe dị igbo tigbo. Ọ na-ahịa. Edokwa by now enyego this young man ego. No ya tụwago container ahịa. No ya atụbago gịnị kontena ahịa ịmagasị na ngwa ahịa ihe dị bata na shop ihe dị na ka eso kwado ihe dị o wee bụrụ gịnị onye somebody we are proud of, that we can be able to stand for him, say na we can be able to stamp our feet on the ground, say na this is somebody I am obido from nothing to something. If none of you can provide this and begin to ask your leader question, being Mathias Ezeaku, where kedu onye ahụ ọ kwadogo from nothing to something? From nothing, this young man nokita. Let it be a challenge to Mathias. That is why I'm making this video. Let it be a challenge to him. This young man only in nothing. See why are the man no helper? And God decided to use you to help him. Make sure you finish what you started. Make sure that you finish what you started. Because na gini me onara afia baro. Because na onwere onya na hold accountable for some things. That is why people na megin onke mela say achofi he cover ya up. Or because na anaghị hold they are responsible for some things. That is why he can be able to maneuver mbajuli say na
we taking account details of Igbo love themselves. We're taking account details of Igbo love themselves. Ikwe ya mgba gidi akọlusi na before my na-eme nke ahụ mee gịnị acha. Pay ikene ndị mmadụ attention mala ihe ha na-akọ. Kita anụnwa ihe dị na elugharị. Ihe dị na elugharị edukwa na mgba ha bịa sị na na ya support ihe dị ka ihe dị ka mmalị n'ọhịa. Ihe dị say student na mara na ọgụchago na mara na me drop out. Amara m nke ọ na-agụ amara m school ọ nọ na ya nọ ihe mma mee gị na ọ na-asụba ebe oyibo. I can't tell you sing in school ọ nọ na ya because I doesn't pay attention to him. Ọnkwa school ọ nọ na ya na agụrụ jiba n'iru. But with what I am saying, Mathias is busy recreating and creating people here now in the nearest future. Because by the time he becomes untouchable, by the time he feels that he's untouchable, onye kpadala aka sị gị no onye anyere m aka mgbe ihe dị otu a dị. Onyeziele gị aka ya adanyekwala ya n'iru ọgụ ka that young man si danyele ya n'iru ọgụ mgbe a chọrọ ịbịa buli ya. That young man na-alavi Ishi na-ana n'iyi. This young man kịta nọ na n'ebe a kịta amarozi ngwe ya. Ihe a young man are humiliating. One thing lead to another. As in ezuru oshi, as in emeli hen. Can't really tell the story mgba o jisi ike chọba this young man chọta ya bịa gbaa ya video mgba. Okay, after gbacha the young man video, what next? All these things bụrụ gịnị avenue esi create ka wee mee gịnị na-ame ka ụmụazị Igbo. Because a lot of young men known as social media today doesn't have the mind to think for themselves. They don't even have the brain to think for themselves. Talk more of mgbe na-abịa enye ọnya ha na biscuit. Okay, na biscuit ala ka obele nwa na biko mgbe ahụ a na-etonite onwe one girl ị na-alụ anya na compound mgbe ahụ ya mara ka ihe esi wee ba because mgbe ahụ ụjọ ka dị to your boys n'anya. Ọ bụzịkwa n'ụwa kịta onwe mgbe ahụ pụta onwe obele nwa na isi ngwa na-abịa na biskit aje kpọrọ mantini. If you je run adatin na chiata azụ. That is exactly what this young man is doing kịta. Ọ na-enye ụmụazị a biskit now because tomorrow these boys will be valuable to him in one way or the other because na from ka o yisi kwado onya. Ebe ka o dosara ego nwa na oyi ji kwado ha ncha. Ebe ka o dosara ego oyi ji wee kwado ha ncha. That is what I'm asking. He doesn't have the money. He have his own family to face. Let us stop being gullible and start asking important questions that matters. Onye nke anụ akịta abụrụkwago the next victim. Onye akịta anọ n'elu ebe a abụrụgo the next victim. For how long shall we continue to live like this? For how long can we continue to live in a situation like this? Go and show me somebody Mathias Okwadogo from nothing to something. Ana m afọ onye nọ na comment section. No nwere kwube. Ikucha ana m anụ ihe na-ekwu. I'm reading it, I'm seeing it. Achọrọ m ka ibulu ozu onwe gị bịa distract ya m. Agwago m unu na ọrụ na onwe unu and stop behaving like bastard na page mmadụ. Unu behave na ka ndị ala. Sometimes unu fu ebe mmadụ na-discuss important terms unu you pay attention ka unu know ihe mmadụ na-ekwu. Unu abido kpọba iyi. That is so apụta. Unu na-asụ ego na-enyela aka na-akwado nka na-eme Igbo na-eme ka nwado onwe gị. Kpọọ Mathias today si anya goke na ọjị. Ka nkịtị zụọ n'ahịa udene. Kpọọ ya today si anya ene ọjị Igbo si onye ego n'ahịa si nye ego si na je gote ego ọjị Igbo. Agote ego ọjị nwoke na nwaanyị. Ọjị Igbo dị mma esi anya go data ọfọ ka efu onye agoke na ọjị. Ka ịma the difference between ego ọjị na ego ọfọ. You cannot do it. Any no na-eme bụ ihe ọ mụtara n'ụlọ ụka
ka ọ na-rebrand, ka ọ na-ewepụ some ad ya some in order to gain ka o wee nwee ike nweta ihe ọ na-achọ, because it's all about the money. Ego ahụ ka ị need. Ude ha nọkọta one day jụọ ya sị nna ihe dị nyere ego, ihe dị ka na room ya around the street now. Does it mean na o nwere onye onye nwere aka ka ego enyere ya audio money ka e were see foto adị n'odi ya analụkwa ya o ka e were see foto analụkwa ya, because it's been a while mfo post ihe the light of Africa. It's been a while mfo le post ya ka onwego okwu sị na achụfu onye nke ahụ. It's been a while, because in our calculate in our phone, these people are actually there. These people are deliberate in what they are doing. Especially now I got to Ndakweselega. Can't you take your message to Aso Rock? Take your message to Guinea Obi Kubana them. Take your message to Kubana Chief Priest. Take your message to the video Fino Flavor. Habia Gebegente. Remember recruit to just street armies, recruit to and then I want to call the release. And I talk a defending on social media, because that is the aim. Defending you on social media, talking about going to people's page and comment section. Again, they put confusion in the midst of Igbos. In the midst of Igbos, Ndi Igbo, and it's confusion in Ndi Igbo. In the middle of your brothers and sisters, confusion here and there. Same nisi do no ma. If I say go and look for something important to do with your life. You can't be here, man. The jam, they meet your comment, they button a live video on your worrying on them with his life, which means you yourself, you don't know what you are doing with your life. Yes, he now cover. If I defend on your about you charging so may I talking say attire, you know. Yeshu, dress sense zero. One not nachi obune efendo iba ha ekwo ge yi. One not nachi ya back to that your root do kebe ekike Ndi Igbo do ga anya. We do kebe ekike Ndi Igbo do ga anya. Is this young man building an army, or is he helping people? That is my question. Again, Agwamuno said before Mbembido this, Agwamuno said in a well-organized country, no chie, but Mathias Ezeaku your leader, question Nonga by now, because he's going against people's will. Obgun and the facilities and the financial destiny to Yanga. How people will come out and again vote against him at Yanga, because it might happen to Gijene Ebin Donyoz. Where are all these people today? All these people need Nekita. We are there today in our society. Kedi haneme ayeji malaha. Kedi haneme jogojo dupute this young man kete ebe na akpo blog. Ebe o na-enwete to obono opute every day ucha blog, at least ebe o na-enwete 3 to 4,000, 5,000. Jogojo dupute from there kita. After nwunye mụchalụ nwa now, what next? Nwunye ikwe gị akwa na nwunye ya amụ nwa n'ụlọ ọgwụ for free. After nwunye mụchalụ nwa n'ụlọ ọgwụ ga, what next? Will his story be the same thing with these people now on have this picture kita together? Or some of the things naturally infused in their brain of ndị na-follow this man. Mana ha dị mma ebe kpọ iyi. Emecha na-ekwu okwu reality. Wele phone gị now, gaa na Instagram na jee chekie ka ịfụ plane nwere turbulence to amara mgbe that incident me. Man, everybody on that plane na shout Jesus, Jesus, blood of Jesus, blood of Jesus. That video is circulating for the past 3 to 4 hours ago. Now just say keze ndị onwere ndị omenala nọ na that plane now. Ka ndị nọ na that plane ahụ na-ejekpa ụka. But that is not why I'm here. My question is this young man building an army, or is he helping people? I'm going to make a video soon. Actually, for this young man not here now, but the young man could not go to school, not go computer engineering, again, course, not go to school. Okay, this young man, for example, I'm going to Bolivinus. I say, okay, and the Bible from now till Friday. Kaimaka is Livinus.
This is a this is account number revenues. The account number revenues attached to everything that has to do with revenues. Open when you post the video revenues today, or their account number revenues, their affair, they're the bank, because anybody that will come account that video, because or now you're saying, they go na account revenues. For example, to make your job easier. In an atego, okay now, I be a case of mama. Okay, in the by I know mama aka because you have na post. So if you come across this video, mama, na account number mama dear, let them be in our hospital for getting accountability. Accountability and getting making sure that they are okay. In a yellow mother, you check his mental health. You check the mental health of Onye and Yalaka. This young man kita no one now. It you hear say. I don't know how to remain an Igbo and Bobble and address. It you say, don't form of going on your choice one. I had you good as a camel eba one ab all the bend there. Hanan Mukanono. Habukwanda and Napatan we Habukwando Abaku Kuna village mother. What those things between you have to ask questions about. Mabulu mother Nebeliaka. Making people exalting yourself as God to your fellow human being, because you are using the slogan man is God to man, and you are taking a place of God, replace it as yourself being a man. Ola emengala oye pati obasegu n'egwu chukwu na kwụpụ sọket ndụ mmadụ kwụla akpụla na ọgọnọkwa ka ọ dị. Ine mmadụ ibe gị ka ọ bụrụ na onye ahụ is nothing to you. At the end of the day, you have nobody that you will call today say na na onye nyere aka. Ever since this movement bido, I put it to you people as a challenge. Go see na year 1, 2, 3. They live to go from nothing to something till today. I made this video today. Go and bring it. Nobody can bring it and show. Nena for nka Chido Sky or Chido Skimak. Same bro, you have nothing to say, neither to offer. Yes, I have nothing to say and nothing to offer. But I'm not here since you know here since I have nothing to say or to offer. You know here I have nothing to say. Go and take your own social media. And begin to offer people what they want and begin to tell them what to begin to say what they want to hear and offer them that thing that I'm not offering them. Be my hand. Since I have nothing to say and nothing neither to offer, go and create your own social media. Thank God on a man Kazoka. Meleha free for everybody. This is my platform. If you think I have nothing to offer, take your own platform, go and build it for yourself, and begin to give people and offer them that thing that I'm not offering them. Because now, you can never please everybody. Also, you want to use Ezeaku to know your page. Sorry for you. Because the reason you are on this program is for people like you that cannot think for yourself again. That is why I'm here. Can't top uno na abu amoka akeluno. Ina achaka bleaching cream na mele expire. Oh here na achaki ya. Can't top uno na abu this young man keluno. Begin to ask this man questions. Say na onye do tu. How comes? So I want to use my. I from Zion where grow page. I from Dunamis where grow page. Choy grow page or when Mathias can make you grow page. Mathias went out everywhere. What don't do dictionary do home everywhere can make you grow page. It's your page in Buleba and Apos or see. Koboleba and Apos or see Yabi or who no cho. But I will keep saying it and nothing but the truth. Oye won you una batazena. Man, as long as Nezuko had as a moon by now, Oblo ni hane me, Bokwana again, no be hazy lazy.
enigwe na ya na-agbara unu aka ebe a na-ekwu na unu lụrụ ụlọ ọgwụ. You people didn't build hospital, you rented an apartment. Let me sound it clear to your hearing. You people rented an apartment, owner, two bedroom, Lord, 3. 2 bedroom with passage. Toya aqua blue. Will wele anakobe ego. Because na again, all balloon was soon again. No blue naturally corporate or monetize that hospital will achube ego. Okuli commander the only thing naturally pay attention. Or monetize that will make again. Chubalo onwe ego. Today oboton onye nka. Ndị nke anụ na ndị nke anọcha ebe atọ ọnụ ha agago. Iketa na onye ji achụ the next target here bụ onye. Because he has positioned himself to always make na ahead target ya ndị ọ na-nwere ka ọha ha in order to bring that sympathy people. Hey, na onye obi ome na akpụ na ebidogoro na family wee goro bụ pụtaba. Onye nyela ọha niile aka. He doesn't have family members to help. He doesn't have villagers to help. No, let's reason ka ikpa ya ka mmadụ ọ no nwere villagers ọ na-enyere aka. Ọ no nwere ụmụ nwanne ọsọsọ ya ka nne mụta. Apụtasị obi ọmụ ya o jikwa nyere onye anụ aka. Na mama ọfụ na main road, one woman ọfụ na main road na nwere ebe ọ na-aga somewhere wee fụ that woman. Mba, this man is best in doing RNG. He is best in doing RNG. Nwaanyị ọfụ dị na n'ụzọ obulu nkubo nwaanyị oke na-agbago mgbe the video tọnụzi nwaanyị gbadawa ngwa gbadawa the same direction ku na-abụ na-aga. Onwe ka ịgbagozi anya ihu ibulukwa nwaanyị tikwa na moto gị wete oge ọchị n'aka nwaanyị ka ebe obi ịgbagozi anya ihu ibulukwa the woman tikwa na moto wete oge obu una head ụkwa ebe unu na head. Mana these things are happening right in front of your eyes and you people are too blind to see the truth. Ebe say Ndi Mathias a group page. I from him made you a group page, no Mathias. Are you okay? Are you okay? Come to Kenegi. I be no where mala mapota bezi. Obu no jada to me pay your own page. Kubu kunia. Don't block your family people. So see them trying to pay attention to. Comment in the village, you know. Comment to your family people can try pay attention to. Kamalaza watch you no Ndi Mathias a group page, most sorry for me. Na afe na aza. Chidoski mark. Chidoski ma nwe ikobu no ofu isigo Libya banye obodo oyibo. Europe by road. Just had the news really nime uncompleted building. Na alalu na church underground and tunnels. Ebe aku na set on the set na alahu no do tunnels na alahu chadia. To ba public bathroom sacha arụ jibula akpa gị n'ala n'azụ. If you people be praying ka chi gara eji ọ na-achọ onye ya ama aka akpa. Ọ ndị gị na-ama aka akpa na London kịta. Ọ ndị gị na-ama aka akpa na London as of now. Chukwu na mebe ka Donald Trump ligolu okpunata unu niile en mass. Ọkụ ya chukwu niile unu ofu plane bunata unu. Kunu jesoli awaba nke ọ na-awa jesoli akọpụrụ wa old 911 1979 model. Unu soli aje kọpụrụ ya na mgbuko obosi. You are going back to your root where you don't even know where that root is headed from. Where that root is coming from. You know, go back to your root. And I'm mad, but I'm not just okay. Where is these people in your like before? Kedebe hano. You know, I'm trying to grow my page. Are you in a million more bag na brain? Don't need baby with the mono. I'm quite good more than mother na honey if you. Ndi believe you subolono. Ono ebidoro ụlọ ọgwụ. Where is mama today? Edom na no ebidoro ụlọ ọgwụ. I na say ebido ụlọ ọgwụ nke anyị. Na all these things will not be happening. Ejikwa wee chufu mama. We do some mama ebe do otu. Mama does not even have access to medical care. Mama did not do this. Mama did not do that.
n'obodo Igbo na-asị na ndị n'obodo Igbo nwe access to medical care. Ị marọ na datin ahụ ị na unu na-analụ n'obodo Igbo a na-ewepụ ya na bill gị for payment. Not because na ha dey accountable for it. They have designed a place of accountability and accessibility. They design it and it's working for them. Mana unu chọrọ nọ na ebe unu achọrọ ka a na-ajụ na ajụjụ for accountability. Nothing. All of you na makputekwa unu ụzọ n'okpuru ya na commit crime. Nwere ihe ọjọọ onye nwa nwere free license egbe kamera kpalie onye ọbụla ọ chọrọ ịkpali ụna na-asị ya ride on. Ọha kwunu megide ijele ride on yere ride on na ya kịta ọnọlugo ebe ọ ya anọ. Ọha unu megidere ijele ride on eyi nna ka chọrọ gaba. Kedu ebe ọ nọ today? The only thing mma unu megide bụ unu ajagidego. This is ijele pụta for you people mgbe nwoke ma nọ nga odinana na-ayọ biko dinana na-ayọ biko today ese na ọ gbara ọsọ hapụ fon kunedo na ya marọ maka na dinta anaghị ekwuchi onye na ọfụ n'elu nkwụ ya kwuwe pim ọgbọ pim ndị mụ ya agwakwa ya na-amụ ya ebe a ka mma nọ na-achị ọchị. Ejide ijele ọ bụrụ na ọ jebugo nga before mgbe onye anọghị ya as ex-convict ọ bụrụ na o jebubere nga before ọ ka iti ọnụ ni mana ndị otu ebe bịasịa na ịmakwa ihe dị gị mma chaghala okwu a nwee itikwana ya ọnụ. The only man na-agba flight eje ya support the very dark man na Abuja mana very dark ọ na-akwa abịa akọpịrị ihe very dark man na-emelụ ndị be ha. Very dark man you go rice in mass they be ndị nwe problem na Borno State. But he cannot copy that one no up to officer side or make eyes right for the match. Ndị otu ya na-agọzi na ndị otu ya na-esozi ya zombie forward match left right. Ọ na-eme unu ebe bịa wetara m ọnụ na platform m. Go and use your own Facebook. Bịa gwa ndị mmadụ ha kwesịrị ike. Feed be ha. I'm here to feed the sheep. I'm not here to entertain goats at all. I'm not here to entertain goats. Ndị ala. Because ewu na-aga ebe a na-enye ya nne. Unu chọkwa unu kwado ajụ ihe anụnwa na-emenụ. Onye ọbụla enyere aka atụfuo ya. Nobody can ask question to chizi nwa ka nna ele. What's up kwano? Ndị Ebonyi steeti ya bụ ha lue fụ ndị be ha ya enyela aka. Onye asọsidi ha na oje kpọta ndị be ha enyela ya aka. I can proudly say na mụ gbara onye Ebonyi steeti boy. Abụ onye Anambra mana m gbara onye Ebonyi steeti boy. Yes. Mana onye nke olugote ọnụ nke ọgbachi everywhere ọ chọrọ dị sọsọ ya ọnụ ha recruit te boss ọ ya bụ ndị boss ndị siri ike ọ ya bụ oku ihe baa n'ọkpụkpụ aka ka onwe ndị ya nụrụ ya ọgụ. Onwe ihe dị iche recruit onye nke anụnwa ka ihe ndị amị kwuru sị allegedly because na ihe anụnwa mee na Borno can we allegedly prove that na it's easier for Boko Haram recruit ndị mmadụ. Onwere ihe dị iche na ihe dị so mma na-eme our youth today. Your message is it for the poor alone? Your message is it for the less privileged alone? Let people begin to think. Give people opportunity for them to begin to think for themselves. Ebe ebe na-edosa ndị mmadụ ọdụ ndụ ọnwụ ka mma mere ndị mmadụ ha don onwe gị tụka Chukwu ebe ndị mmadụ nọ. Don onwe gị ka Chukwu ebe ndị mmadụ nọ. Because you na-asị na mmadụ bụ Chukwu mmadụ ibie. How can you replace God? How can you do that? Today, all turn this young man. What happens to these people? Onye nka. Okay, what happens to him? To her, sorry. Kedu ihe mee mama today? Onwezo onye na-ekwute okwu nke a. Kedu ihe meelụ enyi ya nwoke ahụ enyere ego na January February? I don't enyere ego ka o weje gbawa mbọ. No, Igbo love themselves. Enyi ya ego si ya je gbawa mbọ. Kedu ebe ọ nọ today?
by now, he should have been a challenge. But today he's still roaming around the street. Can is that the same message that people are no more interested in? Today fuel is 1,200 naira. So say Jesus, so Jesus so name can I reduce the fuel to 1,000 or to 200 naira. But Jesus does the fuel 1,002. How many times can advocate go for your government, for your state government? How many times can you go that advocate? If you are going to Anambra State, now I will see you to Anambra State. Bible says no peace for the wicked. And the wicked runs, and the wicked people runs when nobody is pursuing them. Kehe na galile n'ime abalị around 1 AM eje recruit ndị mmadụ. Kehe na galile 1 AM eje recruit ndị mmadụ. Ohunu ya ajụ onye so bụ Mathias Ezeaku. Unu bido goro na nke ahụ na ajụrụzi apụtaba. Na onye gu computer engineering, because I keep saying ọ bụ na this young man nwee ebe o belong to. Enwere church here when somebody dey intelligent like this and allow him to go. A Jews on one village. On a village meeting ha. Gịnị mee? Mmadụ one ma onye dị otu a. O nwere ụmụ nwanne, ọ sị ya ka nne mụta. Ka o nwere ụmụ nwanne, o nwere ụmụnna. Ị bịa duli ya, gụgbe ya, ka inyewele ya aka. Afọ ọma gị na-akpụ n'ala. Afọ ọma gị na-akpụ n'ala. It's a question kanju. Is he building an army or is he helping people? Obu no help people na gwana na isi gosi ayi mmadụ na abụ ito enyegolo aka from nothing to something. Ihe dị bugoro onye enyele ego live on social media. Ihe dị aka silie ike, okwu silie ike, ọ na-aga school. Ọ dị educated according to you, because to me he's not an educated human being. So Igbo ka ọ na-asụ. He's not learned. Onye nka okwu sili ike, aka sili ike, enyele ego. By now, kedu ebe ọ nọ? Ka ego enyele ọ bụ audio money ka enyechala ya si n'akụkụ n'alia ya for the social media paparazzi. Esecha foto ka analụkwa ya ego ka hapụli ego. Ọ bụ na hapụli ego na ihe dị Mathias nyere gị aka, ihe dị bịa mee akaụntụ. Because to whom much is given, much is expected. That is all. I'm not talking against him. I saw him no Zulushi, I saw him no Balama. But I keep saying it. Bible says that no peace for the wicked. And the wicked runs when nobody is pursuing them. Kediha only otunu na abagalele 1 AM and they recruit to boys. Ihe no na-eme wo n'abalị. Ihe no recruit to mama n'abalị. Ihe dey recruit ya n'abalị. Onye nke anụ afọ video ebe humiliate ya n'abalị o ji amela video. The following day being Saturday I think also o je kpọta the young man emecha video till today this young man kedu ebe ọ nọ? Why are you always emphasizing on n'abalị? No, ka ekwe ni anụ ka o doo anya. Ekwe ya ka o doo anya. Onye otu na-agbala egbe melụla arụ that was supposed to, you people make this guy to start waiting in hope. You are making him to wait in hope because ekwele nkwasị na once he recover na ebido gị business mana because na the money did not pass through your channel for you to glorify yourself as a god to him. Ị gasa onye kwesị inyele ya aka gasa ya. Ndị otu ga jụkwa question. Ị gasa the thing kpụrụ ko na ha mmiri. Ị gasa everything ni na achọ iji wee nye that young man aka. Till today that young man ka na-agbaghalị. As a charity begins at home. That your Omenala church, can you people point out one person? I keep repeating this word. One person or two people go from nothing to something. Just like many churches in Amen. OPM is a living example of how God, how men of God, with the help of God, can lift somebody from nothing to something. Omega Power Ministry. Anaze Kwoku Dunamis. Anaze Kwoku Omega Fire Ministry. Anaze Kwoku Redeem. Anaze Kwoku Winners, which is Living Faith.
anaghịzi ekwu okwu Christ Embassy na ya agboro Pastor Chris dupụtara agboro dupụtara na street that become a big born again, doing well for himself, have traveled all over the world, was the person that confronted Zazu Ulmana Ala. Ogwakwa ya sị na na ọgbọ bụ na asara ezi arụ izi ka ya na-ada na pọtọpọtọ na ịchọ ka akpọtegalị na pọtọpọtọ akpọtegalị ya na ya. Gosi na anyị ofu onye papa unu dupụtagwo from nothing to something ka wee mana na head somewhere. Where is here the light of Africa today? Osoro Oyibo kweche o ya asụgido Oyibo chi ejie hit a na-esue onyala akpa ka ndị na-eme picking pocket na Onitsha Head Bridge o ya bụ analụ ha na-agụ phone awe ọ na-aka o si anya akpa o ya asụgido Oyibo I don't know the Oyibo na-ata ihe 1 naira na your pocket o ya ọga ọbalulu. Why not go and enlighten yourself? Obolo language also ijemwa. Nande Chinese nesi ebe habata Nigeria na achọ ya interpret ha broken English, pidgin English. Modern China no, amara oke na onye abụghị liability because it's obvious na ebu liability ebe mmadụ nyere gị aka kwado gị n'ege hundreds of thousands of naira ka iwe je gbagba mbọchị today afụbeghị ihe iji anụ. Ihe iji ajegolo upolo na facing cap. Na hide under nebu student. If you student na atụ ahịa. If you student on yabu, they come into online way billing. Na book ihe na anata. As a student paying their bills. O ime analysis nke ọdịrọ gị mma, eme ọzọ. Afunu benke no me video, hit agali usu gị, no under a comfortable zone. O iti hana camera like this. You know ezogali selling roof gị ka agali fi anya. You know ezogali selling ya. N'izu ka agali fo candle enwe na beg n'isu gị hit. Onye mala asụ ya sụwa n'ikwe, ịmara asụ sụwa n'ala. Ịmara asụ sụwa n'ikwe, ịmara asụ ịsụwa n'ala. Because nke unu nke ọbụla unu mebu nke ọma. Nke ọbụla nna unu ochie mebu nke ọma. Nke ọbụla nna unu ochie mebu nke ọma ya. Sọọsọ ya nwere license ịbata social media kpali ya mmadụ. Sọọsọ ya nwere license ịbatakwana mee ihe ọbụla dị ya mma, nobody will question him. But nobody, you dare not talk about him. This is me calling your attention to the things in the menu. This is attention can I call you. In as much as you follow this young man with all your deal, I'm not here to tell you who to follow or whom not to follow. But it's high time you people begin to ask this young man question. Is he building an army or is he helping people? Onye onye like him relation. Onye like him relative. Ọsọsọ ndị onye aka ka nne mụta. Kita turn this young man. The reason we call our attention because now our memory as Igbos, as Nigerians, we forget so easily. Small thing na be distract ya. We can actually for this young man. Kita achọrọ onye ọzọ. We can je car wash. Dute somebody eme arrange. Udeka na enyele girl aka na car wash. That girl enyele aka na car wash that time ahụ. Oh, because no account number the girl ke wetebe ke we the girl try to you ma go call the ke ada ili ni amugo because on na street ku. Ikpolo the girl nwele ya aka iwo. Atufuo ya. Maka na o ihe too much. She will contend with the oppressors. Anwele ya iwo. See who is next. Akpọta this young man nọ na ebe a kịta. Edo n'iche onye mehe ask questions na kedu ihe onye amen. Eziokwu na-ewepụta ka humiliate ya na social media, which I am against. But okay, ebe obodo bịa zuko against one person na ejuke na ajụjụ na achụkwana m enyere onye anụ aka kedu na ka karate ya dị. Ọ bụ onye ya trust mu. Ono nwere ụmụ nwanne, can somebody come out forward and say okay na onye ha dị otu a. Let us testify for this person. Ogo ni chonye le ake potano kokulora.
emere video na sị na onye akwa na achọkwara inyere ya aka. Ụmụndụ abịa ịchọ imecha video like this na ịchọ inyere aka, from the comment section ya amara ụdị mmadụ ịchọ inyere aka. Because onwere ka esi ti foto onye a today mee video, that video last for 24 hours ifuru onye mụ ya. Yeah, social media kind we are interconnected from somebody that knows somebody that knows somebody that is a friend to somebody that knows somebody. That is how we are all connected in this chain of social media. Mani ho bona ka e gbalo ije forward onwe gi ka e bulukwa ka e bulu onye a na-afụ all the time. Bible si ibu ni onwe gi enu mgbe oge elu ndị mmadụ ebutu iwelu aka gị butu onwe gị ana. Ibunigo onwe gị na say God ebe this young man no. The same thing ka ime mama. The same thing ka that daughter mama ha na ebe onu kwa mgbe aha kpụta mama ya ka e wee humiliate ya mama ya. Mama ya was struggling na abani. Ka okpochike na efi ya maka akwa ya aso nwaanyị. Idibize na agba ya video. Where is she today? Kedu this young man onye nkwuchapụ maka ya today? Then nke ikwu deze mma unu si ma ihe nwere na-asụ Igbo. Kedu ebe ọ na-enyeli ego ka o wee je gbaa mbọ? Kedu ebe ọ nọ today? I keep asking this question ever since in video because agwa m na agwa sị ọ bụrụ na in a civilized country maara ihe, I believe some of you n'obodo Igbo ya hitikali from ebe ọbụla nọ decide inyere mmadụ aka n'obodo Igbo. It's a lie. I akpụrụ gị because your intention will be questioned. Your intention will be questioned. Na I ajugodi gị na ogene onye will call for your help. Onye na call for your help ịbịa kpali ya nyebeli ịbali ya sị ka inyereli ya aka. Charity begins at home, they say. If you want to liberate people, first of all, liberate your family first. You liberate your family. Then a man you in case of Okopoge, in Ada Keda Dalunana. Usually, die kwasani no mad. Ibilita we found the man chopped on Okwabogi. Only nye laka nezi, abulugo mad, Okwadokwagi. That is how many organon in my hair today. Now, so I can do when I met today. Oh, that is why they are standing strong. 20 years, 30 years, I can on a line. Na azụ na-agbago. A man from Boko kpọrọ ha, a man pụta sị gị na ụkwụ akpọ na ha because na gịnị me na ha dutere Okeke na-eme ọfụma edute Okafọ na-eme ọfụma edute Okonkwo. So by the time a edupu Okeke ejebulugo mmadụ, Okafọ abulugo mmadụ na-eme ọfụma. Onwezi aka ihe si wee sị ka ọkwa na-akpọ ọga, ụmụ ọga mụtara n'afọ because ọga has been good to them. Ha pụtakwuo na kwolukwe. Anata onye ewe tikọ ya ọnụ. Ụwa na-aga eziokwu na ọbụrụ mmadụ na-enyere aka ya echete, mana ndị ahụ chetakwala na-echeta ya ama na mmadụ chetara gị. Inyere mmadụ 20 ya aka, the whole 20 can never abandon you once. Mana when you begin to help people with that intention of becoming a god, a demigod for you, for them, so that Obona had indebted to you, that is where you begin to feel it. Or now you can call attention people. Ebe this young man called Mathias no. Apelo me back aka no. Akpobero mi ayi, asoro m no ozuru oshi, asoro m no mere nka. Anwere ihe nsi unu no me. Mana the only thing ndi ba after bụ ana ajụkwa ajụjụ. Ka onye mecha nke ahụ aga. I believe not the ebe aka ya achịkọta ya n'ụbọchị nke taa. Ịbịa across this video, ka baru share ya. Inechekwa this video, ka bakwa na arụ like ya the video. Make sure na onye ọzọ for this video. If possible, tag ya na this video. Tag ya na this video because na ya ahụ ọma ndị ọzọ makwa ya. He should stop policing himself around like he got to people. Ọ bụrụ na asị ka nna asị na this video did not make sense. In 1 month time, unu address this young man, unu ama mfozi ya again because na ihe mere ndị ọzọ ya emekwa ya. But that is not my prayer. I believe na ọ pụtago ka onye eli aka ya na-elere ya aka to the last. Mana a young man ji ụmụ 3 na approach the 4th one. Ị chọrọ ịbịa buru burden ya. Can you be able to carry it? Can you be able to carry it? Nwunye mụcha nwa n'ụlọ ọgwụ gị kịta nwa na enye free medical till nwatakịrị discharge ya ọnaba, nwatakịrị ebido kwụba ọtọ gaba ije.
Can you be able to set up something for this young man or ya na-eme okwu siri ike in order to cater for him and his family? Ọ bụrụ na this man onye ọ na-alụ ọrụ bụ na onye gba wicked, ịbịa dulie from ebe ọ na-alụ ọrụ si na ịchọ onye li aka iduchighachị ya after 1 month, ịmakwa na onye this young man eluzue n'ọrụ ya, ịmakwa na oluzue n'ọrụ ya, because na ka ọrụ si wee dị scar na Nigeria nwa iwepụ onye nọ anọ automatically somebody replace go gị. Even ị na-alụ na-alụ tough ma there is somebody always ready to replace you ebe ahụ ị na-alụ ọrụ. Ịtụpụta gị ebe ọ na-akpụ blọk a park cement, I'm not saying no a very good job ka ọ na-alụ, mana ebe nwoke na-alụ eriju afọ ọ naghị abịa ayọ nne na street. It's a labor with dignity. You have to salute him first for being in for dignity onwere for himself. Ịbịa na ịpụta n'ezi bịa ya ayụyọ mana ịpụtago ka enyeli ya aka ma kwa ama na ihe so ihe ebu nkwu ya ọ dị ọkwa izi. Ọbụkwa mgbe ihe mere inyekwala ndị na-nwechara ndị na ha akata for any family, ọbụkwa na ha na-akata I don't know, mana inyere ha aka they are still nowhere to be found. Ị na-achọ inyere onye chi family ụmụazị this young man etonitego ha ya aba school. Do you have school ha ya anọ? Anwe ihe m kwuru maka this young man, asị m ọ bụrụ na this man belong to any church ọ nọ na will never leave him. Ekweti m aka n'obi kwue ya. Ọ bụrụ na village meeting his village meeting ọ nọ ya will not leave him in this condition. Ọ bụrụ na ọ nọ n'ọgbọ be ha his ndị ọgbọ will not leave him. Ụmụnne ya ma happy, ụmụnne ya ma happy ya. Ndị age grade ya will never leave him. Ndị nye na-aga school kedu ebe ha nọ? Kedu ebe ha nọ? Enwe somebody mee comment na onye obodo mee comment mgbe ị na-emeda sị na mpi ya bụ a teacher, bụ mpi ya kụziri ya mathematics mgbe ahụ. Is it not enough reason for him to ịmala sị na something is wrong somewhere? Is it not valid reason enough? Is the reason not valid enough? Inyele mama family ụmụ ya zi atụchagolo aka chọrọ mama chụrụ ego. Nobody was able to give account of ego na erezele mama. Onwezi onye nwe ebe mama nọ today achụfue mama. This young man kịtị kpọtara mee interview na ndị Igbo ya akwadie na ya emele ya nka. Onwere onye mma ka the whole thing si wee ga nke ahụ gaa. Thousands of people scattered everywhere that cannot be able to give account, that cannot come out boldly na ihe menu na ka o si wee dị. Because you made yourself born again or dịka ha ejikwa ụgwọ. That is a debt that they must surely pay. People scattered everywhere. Ihe dị na-asụ oyibo agbago enyela aka. Where is Ihead today? You stop posting about Ihead. They stop talking about Ihead. On down those followers ahụ nwete ka na patronize Ihead ma o kwue. Ojiko all the whole platform ka man oye blue inside blog a post we ya Tunde do not a post we ya kedu afi ono kedu afi oyi man ndị ọbụla na-achụ ọsọ o nwere ihe ati ya aka ya aga asụ ha no ibe akwa asụ odiko onwe ka ọkụ pepa gurum at the end of the day onyo ha na gurum at the end of the day onyo. Ndị Igbo amara m ihe mebere na Igbo the site time ebido question bụ onye ọbụla wepụtara onwe ya asụ nwa afọ Igbo iwepụtara onwe gị asụ onye Igbo ka iwe bido position onwe gị in order to liberate your people. That people you want to liberate has every right to ask you question and you have every right for getting be accountable to them. That is the first avenue, that is the first point in order to lead people to a successful journey. If they cannot make a accountable, or if you cannot be accountable to them, my brother, you have no right to lead them. Because an average Igbo man anaghị so onye isi. Ọ bụrụ na o question hoge, a friend na-eso ya will have to question him, say na ihe anụnwa ị na-emedi with onye anụnwa kedu ebe ọ na-lead to. That is what I've come here to pinpoint for you people now, to understand the game that is going on.
to understand mapping picture madnina, but some point in hitting in this video should make people to understand that, and again, something is wrong somewhere. Onye na metụtara tata o nwere ike metụta ya echi. Onye na metụtara tata o ya emetụta ya echi. Is Mathias building an army, or is he helping people? Ọ bụ ya bụpụta na pụta inupu ndị mmadụ si ha ngwa ha je were isi zeele gị mgbọ because na inyere ha aka mgbede otu a mgbede otu a. Onye ahụ inyere aka mgbede otu a mgbede otu a. These are people that have something before they met you. Enwebeghị any of them si na ịpụta mee gịnị na ha na-akwa baro ịkpọrọ ha. Today they can be able to boast of an income of 50,000 to 100,000 monthly, whether na they'll work hard or they'll work smart. Whether they work hard or they work smartly, they are short of 50,000 to 100,000 monthly. None of them can be able to do it. Any police onwe ga-asọ ị na-enyere mmadụ aka. Ịmakwa the joy of everybody na-enyere mmadụ aka today bụ na nna enyere m mmadụ aka today, tomorrow onye nyere aka is doing well. You can be able to look back and say 2 years ago, 3 years ago, 1 year ago, na ama m ka onye anọnwa dị. That is why again, as onye Igbo, you have to checkmate yourself. Also, you bụrụ onye Igbo n'obodo Igbo. Once okwu ya to ha na airport obodo Igbo, also ya bụrụ England, Amsterdam, Russia, Ukraine, China, Japan. Once okwu ya to ha na ebe ahụ ọ na-aga n'obodo Igbo, obido gogoba date. And then the lala na obi zipi ya gaba ebe ahụ ebido gogobali ya si na o mekwana 1 month nọ n'obodo Igbo. We just want to wish you 1 month as your imago. They may not write enwe ike delegate na WhatsApp. Then onye weta aka 6 months he na-ewego gị anya ka ibido kpọba block somewhere. That's what ụfọdụ jecha asị gị n'obodo Igbo adịrị izi. Ichefuza na ọ bụrụ ihe favor Okeke na favor Okafọ. Every average Igbo person na-echekmate na-echeki ka ọ mara na ebe anụ a na-agụ ụzọ dịkwa ya. A na-azọ ọzọ Igbo ndụ ọzọ Igbo ndụ. Ọ bụrụ na ọ nwere ihe enye mmadụ asa ego, your moral support alone is enough to stand somebody that has something to do. Na Okwuluora na-apụta today tie mkpu ndị mmadụ agbakọ is because na gịnị mee? He has a track record of number 1, accountability. Number 2, he has never been found wanting. Even when people try to drag him maka COS asịrọ, he came out and proved himself. Secondly, akpọrọ ya jee n'aka very dark man. Very dark man dụka ọnyanwa bụ lawyer na Nigeria kịta. Akpọrọ ya jee n'aka very dark. Before na amalị na ndị polisi akpọrọ na Okwuluora bụ invitation. Everything he check ihe na Okwuluora, they find him gịnị. They find him o nwere ihe chọtara ya n'aka. Mana can he be able, can your master be able to go to that kind of length? Ewede enwe na ebe mmiri si ebe na opi gbogoro. Ọ bụrụ mmadụ ine ka ya enyela aka o. Mana ịchọ enyela mmadụ aka, let there be a track record, because na ever since mbidogo nenebe na afụ some things na social media. Sọsọ eji ike no Germany bụ onye na-achị ata wele ewu ebe kene gị. Which na-eji ike nọ na Germany already wee mata gị. Ọ bụrụ ọgụ ajigali adia. Just that na one thing ị na-eme ịmọgụ your the way isi eme according to him, ọ sị na ihe na-eme dị ya mma, o wee sịkọ ebe kene gị. Mana whereby kedu ndị ahụ Bible Jesus sị na mmadụ 10 ka m gwọrọ ya kezi ite naanị ndị nke ọzọ. Where is that one person that came out and made appreciate? Ihe a na-akpọ gịnị Thanksgiving. Thanksgiving. You thanks and give, not give and thanks. That is it. Onwere ihe ọzọ na-ekwu maka ya. Asọrọ m n'ụzọ oshi. I'm not here for Mathias n'ụzọ oshi or no ọgbara ama or no na-alụ mmadụ nwunye or na mee. But I'm trying to let you know, people know that na onye ọbụla na-police onwe as ozi Igbo ndụ should have a track record of ndị akwadogolo akwado tupu a na-eti ikwe ego n'ebe ọzọ. Tupu a na-eti ego n'ebe ọzọ, because onye a na-abụ the next, onye akịta bụ the current victim. No, would I say victim or yes, onye abụ victim. Onye abụ the next victim, onye abụ the next channel a esi wee napụ ego. Mana keze mmadụ ite naanị ndị nke ọzọ ebe ha nọ.
ha chere na ọgbara ọsọ? No. The answer is no. And ọ bụrụ n'ọnụ m ka unu ya anụ ya. Ọ bụrụ gịnị n'ọnụ m ka unu ya anụ ya. Because na gịnị a sị na gbaragara gbaa arọ ọ bụrụ gịnị omenala. Ọ ndị na-eke ogiri, ọ nwaanyị na-eke ogiri mụ ijichi anya kpọ. Because an average evil man nọ na Nigeria nọ na social media ma gịnị ma anya na-ele mmadụ nke alụrụ alụ. You may not tell yourself the truth. Bible may aghọta gịnị na a rabbi came to Jesus by night, Nicodemus, where say, Master, we know that you are a servant sent from heaven by God. That is the point there. We know. So during the day, they will not acknowledge the fact that they know that this thing is genuine. During the day, they will never acknowledge it. I've told you people now, I have opportunity to serve in one of the big churches. I know where people come from at night. I know what people do at night. I know how they operate. That is why now, not on social media, I'm always careful of my words. Because if you onye do otu ana onye ya be na social media, e mamma na onye na efoli aye nyele ga aka. The loyal to that person. You wonder why this document will not be signed for you. Just because you've violated the law. But when you stand on the path of truth, even on your hand, this young man is actually saying the truth without attacking anybody. So that when all is said and done, you will lift your head high and know that yes, you can have done well for yourself. Even if they refuse to acknowledge the fact in your comment section, many of them have button on your message, your inbox. Now you did well here and here. Forget about them, then in the comment section. On the other hide the identity and not mad. It doesn't matter, but sometimes let us checkmate ourselves. Onye ndu na-edu mmadụ cheki ya na ihe anụnwe na-eme ọ dịkwa mma na onye nke na-enye bụla aka kedu ka o si wee ga onwelugokwa onwe ya nke agbala egbe mgbe abịa mega arrest asị na ebidola ahịa ma emecha onwelugokwa onwe discharge gị family eke ka ha si wee dịlụ mama akpọtala anyị mgbe aka atụala ego kedu ebe mama nọ today mama ọ dịghị ugwo ka ọ nago ihe dị inyere aka ihe the light of darkness inyere aka kedu ebe ọ nọ today nke ahụ aga. This young man nọ na ebe a kịta akpọta sị ka ndị Igbo waghalịa ka esinyela ya ka maka isi wee kwụrụ kedu ebe ọ nọ. Everything kept missing here and there. When you connect the dots together, man, ihe na-eme onya because now somebody na police around all of them together. Ọ bụrụ na ịmụọ nwa asa onye Igbo ịmụọ nwa onwelu nwa gị na-eso one particular somebody na-adụ ya aka na ntị ya ha onya ha kana ever since o bidogo sobe onya na nwere ihe na-agali ya aga na ọ na-agbabu third out of 20 na ever since o bido sobe onya ọ na-agbazi 10 12 over 20. Now this is circular nwo na-eso awa okoro. That is how to know somebody that wants to the well-being of another person. Mgbe gboo ndị Igbo na-asị na nwa bụ nwa ọha mana kịta ya na-azị ajụ ka anyị maa na nwa ahụ bụzikwa nwa ọha kịta ọka mana bido gwawa onwe anyị eziokwu kịta chikadị tupu ọ dịla anyị gịnị too late. Tupu ọ dịla anyị too late. Hoha. I repeat again. Ọ bụrụ na nwa gị na-eme ọfụma na school bido sobe a group of people or an individual, ọ bụrụ na agbabu 3-4 over 20 or first, second, third over 20, or bido sobe a group of people that is putting another mindset in him apart from he put in him nwa gị na chiataja na agba 10 15 over 20.
ya ha sị nwa gị ha that group na that group ada enyeli aka. Bible sị ka ghọta na you as a father, nwa gị ọya yenwu gị azụ enyi ya okwute, nwa gị ọya yenwu gị anụ enwe ya akpịkọta. Ihe ahụ ịma na it will not be good for your own child. Don't condole nwa onye ọzọ ka ọ jeje mee ya because na gịnị mere anọ na social media. May you be known for onye eziokwu mgbe ọbụla akpara gị aka. May you be known for onye eziokwu mgbe ọbụla akpa gị aka. Because na gịnị mere? Because na gịnị omejuta iru ometuta ọnụ. Insecurity dị na Igbo today is because na the elders refuse to speak mgbe ekwesịrị speak. People begin to take law into their hands. Insecurity na Igbo today wee mee gịnị wee karịzịa. Everybody we are living a life of an average Nigerian youth in a ndụ. Nobody will tell me what to do. Nobody go tell me what I go do. But in that nobody go tell me what I go do, you don't know what you are doing. And you refuse to acknowledge the fact that you don't know what you are doing. Ọ na aka ya ebigidezi. Ọwụkwa aka na ma eji welu ụmụahịa. It's time na ebido check ibe nwanne anyị nwoke anụnwa. Is he building an army? Or is he helping people? Ọ na-build an army. Let him tell us. Ọ na-enyere mmadụ aka. Let him come and give us an account of ndị enyegolo aka. I'm not contributing to his NGO. But as onye Igbo mbụ, I have every right to question him because these are my Igbo brothers and sisters. Ọ bụ na onye anụnwa enye 100,000 anụnwa na elibo nne 2 times a day comfortably. Since enyechara ego a, ọ bụ na ọ na-find it very difficult ili nne. It's in my right senses ịbịa jụ na what is wrong? Ọ na okpu isi amara akpụ ka ọ na-agụba adịrọ nkọ. Enyezi gị ego edilezi one ka ọ na onye nyere gị ego ọ nechara gị analụ. Or is there ibe onye ya bụ ego bata gị aka bido ewe word life ka ibe onye ya bụ shawama anaghị agụ gị mana ever since enye gị 150,000 or 200,000 ị na-atazi shawama weekly. Ibidozi it's time to cut down some things ka amala na where the problem is coming from. Because onwere oga mean well from nwa boy that will not checkmate nwa boy o settle. Joya na na-emekwa ọhụm ihe akwa 1 year esettle cha gị, ihe akwa 6 months esettle cha gị. What have you done for that? Because na gịnị me onwe ewu na-ata nri nwa ya na-ene ya n'ọnụ. Because na ọnụ akọrọ nwa boy bụ ọgị aka akọrọ ya. Ndị Igbo na-asị anya ọnụ akọrọ mmadụ bụ chi ka akọrọ ya. Okay, with the same thing. But we have left that cycle. We have allowed our emotions to lead us. I really feel is in again. Now, these people are getting it right. Why they are not getting it right? Oh, governor, we pay on Ili Ji, they say no 1.2 billion. We renovate about 25 boho in a village here. Here na men aboro no medugri today. Maka flood them. People we are giving rice maybe haji CLE. Because now somebody that doesn't have the fear of God, that was a victim of another thing, decided to treat people the way we treat here. Wickedness na moto momo. Or not, or bona ihaga howlin down, they will find a way to make sure that they make things going for themselves. But when you begin to ask questions, maleba yeme minus and plus, I am saying na or no we samara akpụ ka ọ na-agụba adịrọ nkọ. Anwere onye mkpoli. I'm just here to dọọ onye ọbụla aka na ntị. Because nwanne anyị nwoke ihe ndị wepụtara ntị mkpu a because nwanne anyị nwoke a ji ụmụ ịtọ ekwesịghị ibido school nke nọ n'afọ na-akwado ịpụta apụta. Ị bịa bụrụ the young man n'isi ka ị chọrọ inyere ya aka. At the end of the day, ị ya agbahapụ ya ka ị si gbahapụ ndị ọzọ. Ya agbahapụ ya ka ị si gbahapụ ndị ọzọ. Because na gịnị o mejuta iru o mejuta ọnụ. O nwere ihe m kwuru mgbe asị m ọ bụrụ na ị n'obodo oyibo, you cannot go against ebe na help onye na call for your help. Ime ya n'obodo oyibo ya akpụrụ gị.
Take your phone, go and Google it and browse about it. One woman gburu onwe ya n'ime ihe dịka tube isi egbu mmadụ. For the first time, she was the first person to use it in the world. So maka na ogburu onwe ya, but na gịnị mere na time o kwesịrị iji olube mana she is living with a sickness that will lead to her death. One West, let me take the easier way out. Kita photographer witness ya nọ na nsogbu. Doctor lawyer pass the judgment nọ na nsogbu. Onye ọzọkwa na about 3 or 4 people ha nọ into one thing today. Just because na mmadụ gburu onwe ya peacefully. Kita ozu anọ ọzọkwa ịbịazala ọnụ ya. Akwa ndị nọ ndụ na analozi oke ya. If this young man is helping these people dupụta ha sonyụọ ọkụ, it's time to ask him question. Because onye bido gbawa n'ama bido do used to constant appearing on social media, bidozi apụwa pụta ọ na-aza apụta, he or she will be forced to make sure na ọ pụtakwala ọzọ. Ọ pụtara in a positive way, ọ pụta in a negative way. Anyị niile bụ ndị Igbo. Anyị niile bụ gịnị? Ndị Igbo. Can he be able to cater for these people? That is my question. Say apụchagoro na ndị ihe ọzọ talụ n'abalị bụ anwụnta. But on this case now, not on ground now, can he be able to do it? He doesn't have a track record of ndị onye golaka that succeeded. He doesn't have a track record of ndị erute n'ụlọ ọgwụ ayafu their final result. Now ọ chọrọkwa idulu onye ọzọ. Where is the track record? Where is the accountability? One, track record of finishing duty. Because Bible saying, go and tell Zerubbabel, for as long as his hand had laid on that foundation, he must finish it. Does he have the grace to finish what he has started? Na-ebido na ọlụcha ya. Enwe ndị nwe grace of ibido na ebido, ọ bụrụ nwa ha rụchara ya. Ndị nwe grace ibido na ebido, ha bido mee ka ọ na-aga business shake ya gba break. Ọ bụrụ da yi ha bido ka ha ya alụkpu ya. Enwe ndị bido ụnọ tata lụcha ya in the next 3 months. Ndị bido ụnọ today, bido ụnọ 5 years ago, ọ bụrụ this December ka ha ya alụcha ya. Grace differs. Ana ajụkwa ese. Ana eme gịnị? Ana ajụkwa ese maka mgbe gboo o nwere onye ụkwụ gbaji achọrọ inyere aka ọ achọrọ ime anything, a ebugodo ụzọ gbaa afa nna ezi ọ dịkwa. Ọ gịnị ma onye ji daba na ọnwụnwa a? Ọ bụ onye a ya enyenwekwala aka ka o nwere ihe a ya eme? Because ịbịa kụrụ mmiri na-awụ n'okwute ọ naghị awa ọkụ. Ọ nara awa ọkụ. Ekwuchakwa na m kọrọ ha m n'ọnụ n'ụbọchị nke taa. Biko, like I said, thank you people for joining me today. Ọ dịrọkwa n'izi. Ọ dịrọkwa izi biko dododo ebe ọbụla na-enene masị m udo dịrị onye nwere. Biko onwe ka m kwa ekwutere m ya dibenu, because na anyị niile ka bụ gịnị nwayọ ka anyị eji na-egoro. Ọkwanụ nke nkwu metụta gị, biko you have to put go and checkmate yourself. Gotago. Ọkwanụ nke nkwu metụta gị, go and check yourself very well. Asị m udo dịrị onye ọbụla. Biko ka ọ dị na mgbe ọzọ ndị be anyị, ka ọ dị.